Ee, anọ m onye na-ajụ m gịnị na-eme. Akwa gị na ihe bụ na Maazị Chiwetalu Agu abatago Enugu. Na nwantịntị oge m ga-egosi unu ka ha si wee na-anabata ya ugbu a. Ndị a niile bụ ndị bịagasịrị isi Maazị Ogene Chinyere Cultural Troupe. So unu bịara kịta anụnwanụ m ka unu si Chiwetalu ya nnọọ ije ya. Odogwu ka ọ bụ ihe ọ bụbu odogwu, ezigbo odogwu, nwoke bụ mba anyị. Chedu ka nye gị ihe eji ekwu okwu ka ndị Igbo na-anụ ihe ị na-ekwu. Afa m bụ Chiwetalu Agu. Eshi m from Nsụka. Ịbịa na Nsụka abụ m onye Opi. Irute n'Opi eshi m ọgbọ ọzara Nsụka. Irute n'ọgbọ ọzara abụ m onye Ụmụareji. Irute n'Ụmụareji na-eshi m ama Ogbodo. So ọ dị mma akụ na unu bụ ndị na-eti egwu. Anyị bịara ịnabata Chiwetalu maka anyị ma na mpa anyị abatago. And ihe mere ahụ na-ewute anyị kama na emechere adajụọ iwe anyị. Ọmụ a bụ onye isi ndu ndị egwu a. Anyị ga-anụ n'egwu gị tata maka ndị Igbo na-asịzi anyị kịta na ha ga-akụkwa egwu. Nna ndị Igbo afọ m isi achị. Ekene m unu, ahọ m bụ Nwanganga Samuel Ogochukwu, ihe eji mara m bụ Black Diamond. Ahụkwa m onye Ebonyi steeti, mana anyị nọ n'Enugu ka ọ na-akpọtụ. Anyị na-anabata nna anyị ukwu Maazị Chief Chiwetalu Agu n'ụbọchị nke taa. Agbanyeghị na ka o si wee dị, ihe niile si wee dị, anyị wee na-anabata ya. Anyị si ya nnọọ on behalf of ndị ekwurekwu niile nọ n'Enugu steeti manakwa n'Ebonyi steeti ka m ji wee na-anabata nwa maazị a. Mụ na ndị Ogene Chiwetalu so wee bịa wee na-anabata ha. Anyị si Chiwetalu Agu nnọọ. Ọya wụ the rising sun, ọ nọchitere anya anyị. Anyị si na ihere niile emere ya ga-abụla anyị ihe ọma. Anyị na-agbata gị ọfụma. Ekenekwe m ndị BBC ihe unu na-eme dị anyị mma. Anyị so unu jisi n'ike mebenụ nke unu medị mma isi n'ike. Anyị kenere unu medalụnụ. Maazị Black Diamond ndewo. Anyị ka ga-abịakwa ndị ọzọ chọrọ ịgwa anyị okwu ka anyị na-eche ka Maazị Chiwetalu nwee ike gwa anyị okwu. Ọ nọ ebe a, unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Ụmụ onye anyị na ya nọ ebe a kịta anụnwa. Nnukwu mmadụ ka o jiri ọnụ ya gwa unu onye ọ bụ. Nna ndewo eberọta ọkpara na ndị na-ese elu BBC Igbo. Abụ m onye nke gị Ọnyị Ahịlarị Chukwuebuka, Amaokwe TV n'onwe ya. Ebe anyị nọ bụ na National Business Unity n'ebe nwere Newberry Park, ebe anyị jere ịnabata nwanne anyị nwoke bụ Chief Chiwetalu Agu. Unu ga-ama na Chief Chiwetalu Agu n'ọnya bụ patron Amaokwe TV. Gị nwa bụ onye ahụ nwere Amaokwe TV, ka ihe na-emegasị? O nwere mmemme anyị na-anara eche. Anyị na-eje ebe a na-ekupụta nwa, ebe a na-eme ịgba nkwụ, ebe onwe ihe mebiri n'ụzọ adịrọ mma. Nwere onye nwere nsogbu, anyị nwere ike ije gba anyị ajụjụ ọnụ. Anyị jikwa obodo dị iche iche akọwachala ndị mmadụ na ihe eji mara obodo a na ihe obodo a na-eme. Ma o nwere ike mmadụ a na-akwa ozu ọkpa Amaokwe TV agagosi ya. O nwere ike mmadụ a na-eme dịka ịgba nkwụ maọbụ agbamakwụkwọ, ọkpa Amaokwe TV anyị ga-abịa. So ihe niile anyị na-eme bụ ka anyị fụ na anyị na-akwanyete gịnị ala Igbo. Ọ dị mma. Ọkwa Chiwetalu Agu anyị bịara ebe a taa ka izukọkwa onye Amaokwe dịka ọ bụ onye etiti Amaokwe. Ị ga-asụrụ naanị obere Amaokwe. Ọ bụkwa na o nwere ndị Amaokwe na-esoelu BBC bụ mmanụ unu jụrụ eju ebe ahụ na-esoela BBC Igbo. Amaokwe ọ nnukwu obodo. Amaokwe nwere mmadụ ọ ka ohu nwa echiri oke mmiri 1 na Amaokwe. Unu atakwa ji bụ atata anyị na-ataka ji bụ adịghị mma. Atachakwa ji bụ mbecha, anyị bechekwa ya, anyị ewere azụ taa ya ihe ọma dị na ya, mana anyị gafekwa ashọ ọma ya n'ilute Amaokwe. Ọ dịgwola adị ọhụ ihe na ihe ọnụ Chiwetalu Agu batara ọ gbagwa egwu ọ ya na-ezi ike, o zichekwa ike ọ ya afụtakwa gwa ha ndị na-eso elu BBC Igbo okwu. I know why Amaokwe TV ya agba nkwa ajụjụ ọnụ.
a na-achụ unu ka na-eso ekwelu BBC Igbo ọ ka bụ ebe anọ ọ maka ịkwalite ala Igbo niile ebere ọka akpara na-eme ọfụma ọ dị mma. Anyị ga-ewetala unu Maazị Chiwetalu Agu ugbu a mgbe ọ dị njikere ịgwa anyị okwu, maka ka ọ dị ugbu anya na ndị otie ka nọgodi na-akpa nkata akpasị anya bụ nkata unu ga-ahụ ya. Unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa na Maazị Chiwetalu Agu nọzi ebe a nụnwa ọ na Newberry's Park dị na Enugu steeti ka anyị nọ. Ebe a bụ ebe a na-akpọ Museum, National Museum and Monuments dị n'Enugu bụ ebe a. Ọ dị mma. Maazị Frank Stanley, ndewo. Afọ m na ị na-esonye anyị n'isi na United Arab Emirates wee na-ekiri anyị. Ọkwara osimiri, ndewo. Ọ dị mma. Ndị niile na-eme ihe onyonyo jupụtara ebe a. Mama Ji nọkwa ebe a, Patience Ọzọgwọ nọ ebe a, Maazị Steve Ebo nọkwa ebe a, Chiwetalu Agu nọ ebe a, afọ onye dere ozugbo. Ọ dị mma. Ndị a niile unu ma ama na ebe a anyị ga na-egosi unu na nwa nkenke oge ugbu a. Ha sịrị anyị chere godi maka ha na-anabata godi ya bụ Maazị Chiwetalu bụ onye si n'ụzọ Abuja wee pụta ugbu a. Our original Mama G of Africa. BBC go Mama. Today we have Mama BBC. Maazị Chiwetalu Agu ebe a. Ọ ga-agwa unu okwu nwa nkenke oge. Maazị Chiwetalu Agu ga-agwa anyị okwu ka Mama Ji gwagodu na anyị okwu. Nwenu ndidi. Okwu jukwa m ọnụ mana m ga-ebie nkenke. Tata anyị nwe AGN ka ọnụ AGN aka biko. Biko na ọ bụ na AGN dị bụ etu atis anyị ama na-enwe nsogbu. Ama m mgbe Emeka Rolas nọ na hospital, National Hospital ha adịghị ya. When I'm back at Abuja, we see Mbiko. You have to even by all means. Nihe na men AGN bari agari. Mo asha na as far as I'm concerned, for come AGN. You got to go. Onwe henga obunkwe ba kita na mafro kwa. Nation na e shake. Aka na ekwu nke nwanne m nwoke Chiwetalu Agu kwuru. Masasi henga ayu abo. Nihe ngwa nkwu bụ na Emeka sị m ni ha chọ ka enwe AGN. Nsi akwa kwe ma de nwere AGN kita sị m mana ahụkwa ndị na-aza AGN oge ahụ. Unu afụghị ihe dị iche n'egbe na egbe. Kemgbe Emeka bidoro chịba ije bara ya n'ụkwụ, ọ na-eje ebe dị iche iche na-akụnye mkpọrọgwụ ka ihe gbasa AGN na-aba naanị ka ọ dị solidified. Gịanụ ntị ka m gwakwa unu ụmụnne m ndị Igbo. Anyị hakwa be anyị ole ule. Mana ihe Chineke gwara m n'ọnọdụ a bụ ọsị m ndị Igbo hụgodo onwe ha n'anya first. Before anyị ekpebeje ekpere ka ndị ji anyị aka hafụ anyị. Maka na anyị ji onwe anyị na-aṅụ ọbara onwe anyị na-egbu onwe anyị hụkwa ihe ọmaka dịrị nwanne anyị ma eje wefuo. Atịakwa nwere nnukwute ọkwa ichezo ụmụ nwanne gị. Ndị Igbo chọọ n'onwe unu dozie n'ubu unu ka ọ dị mma. Ọkwụrụ mana anyị yikọtakwa ọnụ mmadụ ama mmenwu anyị ụdị ihe. Mana ihe o ji dị ọrụ possible bụ
because anyị ahụhụ onwe anyị na ha ma na anyị kewere ekewe ha ma nwere ya ndị Igbo ike akpọ ha bịa mee ihe kịta ọsọ ata ma na-akpọkwa onye na-abụghị onye Igbo ogboro ọsọ bịa buru kesi n'isi Chukwu gọzie m that man. Ozekome! Chukwu gọzikwe Nigeria. Chukwu gọzikwe Nigeria o. Na na-ekwu. Asịkwa m gana Chukwu gọzikwe Nigeria. Maka Nigeria dịkwa model anyị niile mma. Mana onye ajụrụ ajụ n'onwe onye. Mana ọ ka adịla anyị mma. Ihe a nwanne m nwoke gabigara siri ike dị omimi. Anyị na-ahụ ọkịta maka na ọ fụtara. Mana obumi dara m oge m nọrọ na-akpụkwa ya ọzọ. Ụmụ m tiri isi mmụọ na-achịkwa na-akpụkwa ya ọzọ. Mgbe izizi egbe nke iji asị na onwe ihe m kwuru, kedu ihe m ga-ekwu? Ịma nke ị ga-ekwu asịkwasị kpọchikwuo mụnwa na onwe m. Mana ihe m na-ekwu bụ ka udo dị. Ịhụkwa m n'anya ma ahụ gị n'anya. You can't force me to love you when you don't love me. So, anyị love ọkwa onwe anyị. Ọkwa oge amụrụ m n'obodo a Hausa, Igbo, Yoruba anyị niile jikọtara nwaanyị ọnụ. Ọkwa ihe anyị na-ayọ Chukwu ka o meela anyị. Maka na onye asị na o so n'ihe ihe a na-eke na-agara ahụ. Oke ndekwa ekete ebe ị nọ. Isi nwanne m wee ihe m na-ekwu ewetakwa na ihe ndị a niile o ihe m na-ekwu nke m bụ amakwara ihe a ga-eme ka Nigeria dị mma aka mmeke na anyị niile bụ ohu anyị niile bụ one mana actors and actresses ga-ekwe na m ntị ọkwa na o nwere ihe mee nwanne m ụka onwe onye a ga-eji replace an industry o sikwara ike nya bụ ọnọdụ ọbụla ị nọkwa nọsi ike ebe a ọkwa na-eke bi na film industry tọba sie ike but if that's your space ga-adị empty but if from ebe ahụ ị nọ na-akụ aka ndị ọcha nwanne si na ha achọghị ibu just extra asị oke ndị chọrọ igbu extra bịa denye akwa eje denye akwa na list ọ chọghị big role just that nke ha na-akpọ waka pass ebe a na-akpọ extra. Therefore, whatever you are playing in this industry is very important. Ajabe kuchego ihe m aka ekwu ba isi na nwanne m nwoke na ọgbakwa na ihe oyi jọrọ njọ kama na ọnọdụ anọ kịta ọdụha mma ihe ịchọkwala vule na ọbụrụ ka ị ghara ịnwụ maka ịmụkwa oge ewute anyị. So ihe ndị ekwu bụ na onye ọbụla nọ n'indọstrị dị very important. Nye nwere onye ọbụla melụ mkpọtụ ka anyị nọ nwayọ. Ọ nwe ihe mama m gwara m ọkwụrụ maka asa asụ nne ji akwa na-ada kpoo mana mama m si m na ndị a na-asụbọghị ikwe na a na-elu elu na amara ihe o mere nni a na-asụ ọkpọkpọ n'ikwe na a ga-eriri ya eri. Ọ nwere ka esi asụ nri na-abụ ọkpọkpọ a na-arịa ndị mmadụ si na a na-arịa arịa ka anyị ghara isi na kpokpokpo ka anyị rịa na eri arịa anyị wee nyekwekwe ya ebuchekwa anyị niile nekwenụ Nollywood anakwa anyị. So onye ọbụla n'ọnwa onye ọbụla n'ọnwa ya Chijileji ga-eme gịnị one day maka go market no go return. So ka anyị niile wee nwayọ eje negoshi ike gị niile ma ihe believe in publicly too much ka anyị ghara ịlụzi mmadụ biko ka anyị wee nwayọ ndị jere ije a ma ndị kwugidere gị ma on easy lies the head that wears the crown. And ọbụkwa na people did not okay kum so n'Igbo ọkwa na ndị mmadụ hapụ na ọkwa na ndị gị na ha yi na-ekwugide ha unu mana unu ada eje ezigbo iche maybe na ndị mmadụ chọkwa unu bịa ozugbo ebe mkpọtụ gịdịgịdị mana etu ahụ si wee nwayọọ wee sorie biko nụ ọkwa m na-akpọchikwa ya ọzọ maka this case ya bụ nchọrọ eju
ọkwa ma mkpọchi ọzọ maka this case. Ma ọ bụrụ na oyi akwa ahụ ọzọkwa. O nwekwara plenty of. Agwakwa ya agwa. Ama mkpọchi ọzọ mana ana m n'ifu mmadụ na-ayọ nkịta biko dete ji ka iwe ndị arịaghị arịa iwe ọbụla ka asị ọkpọkpọ onye ọbụla mara ebe obogodo and onwe ga-egote mgbu ego ama m onye ebu. Once you believe in something you have believed there but dobe nwayọ wee nwayọ wee nwayọ ka iwe dụọla anyị ndụ maka na onwe ya ga-eji wee nọchiri ekenekwa m nne na-ebịalụ thank God na m batara Enugu wee hụ text message nsi oke and I'm ekenekwa gọọmenti Enugu AGN ka anyị kụkwa ya na ha aka biko ihe dịsị ka akọọla ha aka bụ ọnọdụ gbajukwa dọrọ ịmanụ ndị gị na ha etu a ha si mekowe nwa ihe a ihe ọ dịghị elaborate mana ọjọọ ka anyị bụ ndị n'ọnụ ụlọ si dadị anyị oyoyo papa nata Oyoyo. papa nata Oyoyo. papa nata Oyoyo. papa nata Oyoyo. papa anyị Chiwetalu Agu anyị na-ekele Chukwu ekpere gị Chukwu zara ekpere ka anyị nwaanyị Chukwu zara biko ndị niile emekwere ka erelisi ogo ma ndị DSS ma ndị amị ihe unu chọrọ bụ udo na Naịjirịa jisikwa na ike o emekwa onye ọzọ ka emere Chiwetalu Agu ọ dịkwa mma ọkwa ya kama ịma na o nwechi ndị dị iche iche ma ndị Yoruba na-eme nke ma ndị Hausa na ya rewa nta n'ime okoto so emekwa onye ọzọ ka emere Chiwetalu Agu ọ dịkwa mma o Naịjirịa ga-adị mma n'aha Jizọs Onye ọbụla kiri ọmaje. na-adịgo ka peshent ọzọ kpọsi wee nabata maazị Chiwetalu Agu ugbu a. We will continue. We will continue. One second there. No. Let's give little audience to my immediate sister, Mrs. Veronica Ugu. In the heat of the whole thing, they gave AGN, national body, my family, through her, gave a 200,000 naira to put into this case. They brought 200,000 naira from my family. So let her express appreciation and thanks for being made part of this thing. Their contribution has helped to solve many problems. Yeah, very well. No, I'm gonna go. BBC, I beg, so I'll talk. But let my sister be appreciated. Ndị Igbo anyị ekene unu n'afa mụ na ezinụlọ m na n'afa ezinụlọ nna m bụ ndị Bahago Enugu Amaokwu anyị si unu nara ukpe ekene n'aha Jizọs. I must sincerely would love to appreciate the AGN. AGN Igbo. Okay. Sorry. Ana m enye ukpe ekene na ụzọ pụrụ iche na union una. Ana eme union. Anọ m n'otu. Mana otu na-aka otu. We were all observers. We were all doubting. Anyị na-asị ọ ga-adị possible. Isi na-agba onye ọbụla karakara. Ịnụ ihe ọga Steve Ebokwu o mere eme. Family niile dị scattered maka gịnị ọnọdụ nwanne anyị nwoke. Mana nke na-agbawacha obi bụ menongon asị na amị eburu video online nke abụrụ ekwukwana no ị na-afịa live ka ọ na-akpọtụzi na nke ndị amị asị na asị na-erelizi gị ya before ị ga-amụ ihe na-eme asị na-ebugote ego elu ụfọdụ asị na ọ nọ Ọnịsha. So there was confusion. Uche
na-aga anyị n'iru na-aga anyị n'azụ nke anyị ji bụrụ mmadụ. So mana ka chi na-efozi anyị wee na-anụ kepu na ọnọzi etutu div obi dajunataba onye ọbụla. Mgbanwe ka m kpọrọ ọga Emeka Rollers o wee nye m nọmba PA ya bụ Steve Ebo ekene dịkwala unu bunakwalụ m the president ekene ka The boy Njenje Brasilia osi madam njọsi nye ya time na ya na-apụta ka ọ pụtakwa ife wee mebe enwe hope all of a sudden na ya social media na-ewepụtaghị na-erelease go nwanne gị bido phone calls ebe niile na-anya mfụ nyanwa my brother and one other lady we were all okay you welcome. Chukwu gọzie unu na ọ dịrị izi ha jee n'iru ọgụ ịbụ na eziokwu mana a na-eme ka ọkpụ mbụ ololo all of a sudden asị mba na Chiwetalu Agu was rearrested by DSS. Nsi a n'okwu anago nsi a ndị ba ga-apụtakwa n'ije a onye ọbụla mma onye nke mkpọrọ ọsọ m ijego Blessed Sacrament jee denye petition ebe anwa na onwere ihe karịa ekpere na ọ ga-ejechepụta nsi amen onye nke akpọ nsi amen onye nke akpọ so gịnị ka m na-achịkọwa gidigidi bụ ugwu eze Chiwetalu bụ ofu onye mana ka unu ra wee kwenye na Chiwetalu bụ mmadụ n'ime unu Chukwu nna ga-enye unu ngọzi ka ngọzi n'aha Jizọs. Mmiri amali unu unu nọdị na nsogbu unu ama larụdo ụla nsogbu anwa Chukwu ezitego onye nzọpụta ka ihe a na-agazi asịsị na DSS Enugu mkpọkwa ọga Emeka ọga Steve si ọsị m pụta Shoprite ihe a niile ọ kọrọ ebe a bụ eziokwu. Anyị anọ almost a day waiting. Amara na ka m ghara ikwu the other one amara na ihe karịrị ude ekwe bakwutelu igwe jelu nga like Chiwetalu always say anyị wee chirizie nke double chaplet banye na mmiri ọ bụzi ihe DSS mgbe anwa ọ bụrụ back and forth ihe na-aga agbarịbakwa sọsọ nkwa Emeka kwee mbọ na they will get to the root of the matter and they will make sure that Chief Chiwetalu Agu pụtara ebe anwa adị nkwa ahụ bụ ihe o mezuru taa. AGN wee si onwe m ọ bụrụ otu a ka otu na-adị like oge anyị gba na the other na section ebe chairman's office o nwere okwu okwulu nwekwa ndị ọzọ ọga Steve kwukwu ya si onye ọbụla try to be identified in any union organization onye anwa nọ gịnị ka ọ na-akọwa ọ bụrụ na o soro n'otu unu ga-enegharị anya unu ga-asị na unu amara onye ọ bụ like when we were watching the videos o nwere ofu onye na-asị full member ọ na-atụ ụtụ ya just o nwere ụdị comment n'isiro n'akụkụ na-abịa so mana ọ bụrụ iso n'otu ndị ahụ edobere n'isi are they ready to work. Afọ m na ndị nke unu pị ha aka apị unu makwa nsi mee election anwa olu oge a tena ha ga-ezu mekwa ha tena elongation ha ga-ejekwa ọzọ tena elongation ka m na-ayọkwa unu nye ha maka ọ ihe dị mma ka a na-asị ya jiri gaba biko ndị be nna m larụrụ ụla n'abalị jọsọ na ha nụrụ na asị na ọ pụtago na nke tata ha ga-alarụzi na mkpechi kwa onye ekwo chiwepu biko ana m asị Steve anyị bụ nwatakịrị ebe nọ mana ọrụ ibu karịrị gị afụkwana ụzọ ọbụla onye ọbụla si wee kwuo okwu as ụzọ a na-afụ n'ụrọ na onye ọbụla dị ten stop dịkwa easy to react and the reaction anyị abụrụ na ka emegide unu no we are pouring out our minds and unu wee zuru ike maka na unu mana ọkụ a na-achụ unu mekwara unu wee na-agbakwa ka ike unu ratilu unu gbaruo n'isi wee jee lọya akpọrọ afa anyị akara ịkwụ nkwụ ụgwọ ya ehosan eholezekeme
ọ from 5 million ka eji ejekwu ya mana na ka Chineke si wee were ya unu wee welu diplomacy wee sobie wee sonye ya Chukwu na ga na zọpụta unu na ezinụlọ unu niile unu amanwe nsogbu ebe ọ bụla unu nọ ihe ọma ga na-eso unu n'aha Jizọs biko daalụ Director of Youth Services. National. Medical boy. AGN. Medical. yes AGN. Progress. AGN. Afambo and Igbo Clement C, also known as AB Cowboy. Amuabu, the National DGS, the whole Nigeria Actors Guild of Nigeria. Bo Otu, our veteran Chief Chiwetalu Agu, member. Abia n'Enugu a, na bụ nwa m n'Enugu bụ State DGS, Actors Guild of Nigeria, Enugu. This is the arrival of Chief Dịka ndị Igbo eji ekwu okwu wee na-agwa Igbo bụ Igbo okwu. The chairman bụ onye isi oche na Actors Guild of Nigeria, Enugu State Chapter. Ọbata Comrade Brown Ene, onye anyị nọ na bịa kịta. Ọ bụrụ na ọbata ọ nọbụ kamgbe anyị bidoro na-ekwu. Yes. Biko unu, o nwere ife ọzọ m chọrọ ikwu karịa na National dị bụ ọ nọ ebe a. The Senior Special Assistant to the President on Military Matters, bụ veteran Steve Ebo Ajebo, ọ nọ ebe a. Ife niile a mbọsị o mee kpam, mụ na veteran Steve Ebo nọ na one set ebe anyị na-eme ihe onyonyo. The news wee gbaa. Abịa na ka ọrụ anyị si wee dị na AGN, ọmụwa bụ onye ga-take care of artist welfare, ihe gbasatara onye ọbụla bụ actor, guild services. Ọgba m n'isi kpam, mana nyanwa bụ Ajịbọ bụ ezigbote enyi nwoke, bụrụ ọga mụ na ya dị mma. Ọ bụrụ na anyị nọ n'ofu set, anyị tụkọ isi ọnụ si gịnị ka anyị ga-eme. Ọkpọ national president where ife anyị ga-eme. From there, ọ follow to his portfolio maka na asị nọ ndị military. So nyanwa wee dị in charge n'ihe gbasata military. O wee take ya up, wee lụọ ya ọfụma. Achọrọ m igbu oge onye ọbụla. Ife m ga-ekwu bụ na on behalf of the National President of Actors Guild of Nigeria, Chief Emeka Rollers Ejezie, and other national schools, anyị na-ekene Chineke kere ụwa
bụ onye merụ ka o nwee isi na onye otu anyị bụ veteran Chief Chiwetalu Agu ekwensu bịa nwa na Chukwu nyere anyị aka osi na ọnwụnwa wee pụta. Anyị si Chineke nara ekene n'aha Jizọs. Amen. Biko nu onye ọbụla bụ aktọ ọ bụrụ na ide sosi ike dịka Steve Egbo si wee kwuo, bidokwa taa sosibe ike dịka Chiwetalu Agu si wee kwuo, ọ bụrụ aka ka ịma akụ n'otu anyị a kụsibi ha ike ka ọ ga-abụ achọ ndị na-akụ aka akpọ gị. Biko nụ Igbo bụ Igbo, ebe ọbụla onye ọbụla nọ na ife anyị chọrọ bụ udo. Onye iwe wee nye wezina na odogwu anyị abatago ka anyị kpọọ na ife taa n'abalị ka ọ bụrụ anwụ isi. Biko nụ odogwu anyị abatago, ife ọbụla mere o ji bata bụ Chineke. Chineke nara otuto nara ọjịja mma n'aha Jizọs. AGN AGN AGN. Biko nụ unu kọọlọnụ our director of youth services bụ AB Cowboy kụpụrụ na ya nnukwu aka n'ọkwa ndị mere ihe a ka ọ dị possible. The Black Diamond na ndị ogene Piagodo obele ogene ka our chairman, the chairman of Enugu State chapter batazie. Chairman na-abịa na ọ bata chairman ka ọ batakwa okwu. Okay. Chairman ga-ekwu okwu. Unu ga-eche ka anyị gwa unu ka anyị si ega n'usoro a. Unu bịakwa n'ọbịa na-afụ anyị. O madam nwayọ. Black Diamond pịa obele egwu ka chairman bata ka anyị kwuo okwu. Chairman, understand it. Chairman, sir. AGN chairman, elected and not selected. Please talk to us. Okay, ndị Igbo ekene m unu. Obi dị anyị aṅụrị n'obi. Okay. Ndị Igbo ekene m unu. Afa m bụ Brown na-emeka ene. Abụ m daalụ. Ndị ogene ekene m unu. Afa m bụ Brown na-emeka ene. Abụ m chairman Actors Guild of Nigeria Enugu State chapter. Onye isi ndị na-eme ihe onyonyo n'Enugu State. Eji m ohere a na-asị ndị Igbo n'obodo niile ha nọ ka Chukwu gọzie unu. Anyị na-ekenesi unu ike unu si wee na-esi ọnwụ na-akwado anyị efu na nwanne anyị nwoke na-eme anyị obi aṅụrị pụta n'aka ndị obodo. Anyị na-asị na anyị kenere unu na-asị ka Chukwu gọzie unu. Anyị na-asịkwuzi na ọnkụlụ anyị na-arụ bịa Chineke emegoli ya nke ọ ga-emeli ya ka ga na-emeli ya na-aga n'ihu. Anyị na-asị na ogologo ndụ na-arụ isi ike ga-abụ nke gị. Chukwu nna ga-edobe gị, enweghị ihe ga-eme gị. Ndị Igbo ga na-ejide na-eme ọnụ. I dey proud of you. Ọ ya nwa mere anyị ji gbakọ tata na-ewusolu gị na-ewe obi aṅụrị na ọ dịgo ka o si dị, mana Chineke na-ewelugo otuto niile. Anyị na-asị ka Chukwu gọzibe gị, dowe gị ndụ, ogologo ndụ na-arụ isi ike. Ndewo ọgwụ unu ka ọra m n'ọnụ. Thank you. So, ọga anyị Chiwetalu Agu ka anyị na-eche Chiwetalu Agu ka ọganze ndị si nwe muziọm abatara ebe a. Ọganze ya welcome. Nwanne m ekene m unu niile. Ekene m Chiwetalu Agu onye ji nọdụ ebe a. Ekene m Ijere, ekene chairman, ekene m AB Cowboy, ekene ihe nọgasị ebe a. A sị na nwa abịa kpụrụ nwa ya, nwoke abịa kpụrụ nwa ya wee mapụ, mana nwoke anọghị n'ụlọ. Mana nwoke abịa kpụrụ nwa ya wee mapụta n'ilo, mana nwoke nọ n'ụlọ. Maka na asị na ọ na-abụ edobe ndị na-eme ọfụma, edobe ndị na-enye nsogbu,
maka ezinụlọ nwere sọsọ ndị na-asị udo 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 ịma na-abịa kpụrụ ha pụọ. A na-edobe ndị udo dobe ndị na-enye nsogbu. Ọ dọbata na nsogbu enye nsogbu, ọ dọbata na udo enye na udo. Chiwetalu Agu nwanne m, Chiwetalu Agu bụ onye Igbo ji wee na-eme ọnụ, onwe ihe ọjọọ melụ. Onye ji afa bụ afa ka o ji, onwe ihe o dere na-ekwu okwu, afọ ya ka o yi. Asị nje yiri akwa ihe chọrọ penti eye ejinye na-abagharị. Eduru nkwu mbọsị ahụ nsị ya na ihe a bụ somebody just na-asị na onye enweghị mmadụ, maka ọ bụghị ya ịnọkọtasị onye yi akwa. Ana m ekwu ihe m na-ekwu, so ihe na-akọwa bụ na nwanne anyị nwoke anyị natago, Chineke ga-agọzi gị, ị ga na-aga n'iru. Ị na-eme ihe na-eme ọfụma ma na-emene nke ya emebi obodo na nke na-edozi obodo. Anyị niile bụ Nigerians and I will remain Nigerians. And what we are saying is that it shall be well with Nigeria and be well with everybody that is a component of Nigeria. We are all people of Nigeria and we remain Nigerians. And we coach continuously will take that thing that says Nigeria will remain. And justice will take its course. You will never die. Those who want me dead will die before me. And I want to say, after you are around in here, come down to that place. I will celebrate this man. So that he will know that he has somebody. That is what I'm saying. I will celebrate Chiwetalu Agu. Yes. Everybody that is a Nigerian begin to celebrate Nigeria to remain a united Nigerian. But that united Nigerian must be a Nigerian of the same justice for all. The Igbo, the Yoruba, the Hausa will remain together. So the British told us to be, and so it shall continue. And anybody that says it shall not be, will never see us. In Jesus' name. AGN enweghị ihe dị mkpa ka m kwuo ebe a maka ekwuho amụ abidolo okwu kwuo the first phase kwuo the second phase nke a was the final phase. Mgbe m na-ekwu ndị ọzọ ndị BBC anọghị ebe a enwe ụmụ kirikiri ihe m ga-etinye ntinye mana obi aṅụrị ndị m ebe a na bụ na nze si onye ọbụla gbagotebe ebe nọ. Igbo kwano! Igbo kwano! Kwezuonu! Anyị bịara ịgwa ndị ọcha ma ndị ojii na enwere ndị a na-akpọ ndị Igbo. Ha bụ ọkụ na-acha. Rising sun. The sun rises from the east and sets in the west. Onwere ihe ọzọ na-etinye anyị ga na-amụke ka ọnwa ụwa na-afụ anyị. Ndị ọcha amahụ maka gụnwa as of 1991 1995 jegide officially living bondage bịalụ 1992 in the incubator. Chiwetalu ka ha kpọzụrụ by 1993 movie a na-akpọ living in bondage wee pụta ọmụ amali organize n'afọ onye nwe ya. Unu niile wee bụrụ ndị si ebe a enwezi ọrụ tata ka ọnụ Jizọs aka anyị adịjekwuzi gọọmenti iyi ọrụ, anyị adịjekwuzi individuals nọ n'ọrụ agbago ka ụkpaka through Nollywood. Onye nwezi ego bịa na invest n'ime Nollywood. Give one talent in acting, you must the opportunity to act, make your money. You ever know like I'm bullying in Anyanwago since afternoon I be alive. Because I get just ukua na yive, not no chichilo, Kajan and Kenze, za ukua na yive, not no chichilo. So emechakwaye. Onye ga na betalaka emike na betalaka. Hip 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 ule hip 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 ule ekene mu. Ndị niile na-ajụ ajụjụ na-asị anyị na gị gwa ha na ọkwa arụ dị gị na onwere ihe na-eme gị ugbu a. Mba
Arụ adịkwa gị? Onwe ka esi tie gị ihe mere ugo arụ adịkwa gị? Obido ha ọhụma mana Chineke meche wee were ọnọdụ. Obido ha ọhụma na nna egonye ụmụ ogbenye bread oluo more than 10,000 naira. Ndị soja na-agụ ha akwụkwọ amekwu elu echi. Maka ọ bụrụ na ndị soja anyị na-agụ akwụkwọ ihe na-aghasa aghasa ama nghasa a wee bịa gasaba ihe. Ị na-asị Chiwetalu gụrụ akwụkwọ na a na-akpọ gị n'ọfịs ịgwa m ofensi m ikwe ha agwa m wee jụnụ ịgadago ma drama ahụ mere dị mkpa ka mara na ndị Igbo na ya na ndị Igbo na ya. So from that moment of Opiweka wee lue na Army Barracks nke dị na close to 6 Masolum, then H2 Div and Abuja DSS. Nwere metumaka. Respect ka ha nyelu. Every senior officer talk had involved na case ka when we ke pa nkata with Chiwetalu Agu. Thank you, Najwa. Thank you. Ndụmọdụ na ka gị na mmadụ ibe gị ga-esi nọ abụ m expert na ya m ga-agwanwu ha onye na-achị eshi abazina na ọfịa ndị Igbo ọka ebe a ka mama anyị ha si eri abazina ebe a na ọ bụ na ịba hụ anyị amajụ ese I miss flight onye a isi Abuja nata ebe a ihe anyị sozo bụ moto na moto ahụ anyị so anyị na-ekiri ana dị n'ugwu Awụsa dagụtụ ọnụ kedu ihe unu ga-eji hapụ ana ịbịa na ana Igbo bịa ịkpa ya akpa ọ ndụmọdụ na-adị. So biko ịfụ onye Herdsmen na-abịa na akpalụ n'ubi gị jee gwa ndị polisi. Anyị mana mgbe rịpọtụ a bidoro ndị polisi onweghị ihe ha ji rịpọtụ ahụ eme. Enwelu nwaanyị nwa n'ebe ọgwụ o je na bank weta loan of 800,000 naira ka o wee kụọ rice kụcha rice a ndị efi bịa lie ya. Nwaanyị je report auto police atụfu ole ọnụ. Is it 2 or 3 years ago? Okay, 4 years ago. Look at that. Can close the matter. It's okay. Gabazini. Unu mechi ọnụ ka mmechi okwu. Gabazini. As you are being trained, you train yourself also. And around the oku. Hold on. It's na camera, all the unruly. And the attorney is in the sogging as you to as one. It's na camera. But it's not a good training. You know. Amen. Okay, thank you. Ọ dị mma ndị na-esonye anyị na BBC Igbo unu afụgo ka esi wee nabata anya bụ Maazị Chiwetalu Agu. Ọ bụ ndị Actors Guild of Nigeria bụ ihe nabatara ya n'Enugu. Relax, ya no. Okonya, just relax. I can make you understand. Okonya, stop, yeah. Just relax. He's come on too much.
Ndị a bụ ndị na-emecha ihe onyonyo bịara isi Maazị Chiwetalu ya nnọọ maka na o nwerela onwe ya ugbu a. Ndị a bụ ndị amacha ama na-emere anyị ihe egwuregwu na Nollywood. Ndewo. BBC abụrụ ọmana ọkwa isi ka anyị bịa soro unu wee si Chiwetalu ya nnọọ. Ngwa chee ka onye akwuo ngwa kwuo ka obi dị. Ọ dị mma ka ije furu Maazị Chiwetalu ebe ọ na-agba egwu ugbu a.